Alors close match.
Amabo Ezo Prince Otumba Dr. Pat that I hang about that among that I want to Bunya but now that about the team mount why I drag you to my country, Chinica, but Bulai, Alpha, Galaga, Oi, I ain't a metal mount by it. I'm on start, I'm head portable. The watch they got more nine hours. About the hall. Look at who the Columbia. Look, I wanted that one day and I.
Omo the chief of this village, Apollo village. Obinagu dey Riaju, which is here na Akpono Igbo New Yam Festival. I na Waji. Dike Chineke na maka ihe ọma niile o mere anyị. Ozi aka ọrụ anyị wee rute from beginning of the year wee rute kịta. So ọ na-abụ emecha ya Saturday and Sunday the festival. Nye aka anyị waji ebe a.
Obizie Monday, Izie Mmọnwụ. Hello, now we are off ceremony. So all ya bụ mmọnwụ ajụ ka anyị na-esi. Anyị nwabụ ndị akụ na akụ hall. Mana ụmụ nwanne anyị ndị Enugu Eze ndị ụmụnne agụ ka ha abịakwa. Mmọnwụ ka ha eji ebe a kịta. Ọ ya anyị na-eme. Ndị akụrụ ndị ụmụnne agụ Obinagụ niile bụ ka anyị were n'ofu obi na-eme ihe like mmọnwụ a na-eji itikọ ọnụ na ụmụ yut nkewa ha chọrọ iweta n'Obinagụ yut na ha dịrọ interest na ha chọrọ na ha ga na-emekọ ihe ọnụ anyị encourage ha so ka anyị were ofu obi Obinagụ bụ obodo eji ọnụ development divine ihe niile dị ile anya ọkụ dị mmiri ụzọ so anyị kewa onwe anyị mana ọ ga-enye anyị izu anyị ama emenwuzi n'isi ada ka anyị na-ebi na ya chọrọ nkewe Obinagụ is one and ọ ga-abụ continue na-abụ one by the grace of God. Thank you very much.